phone you check it out. Check it, you said so. It's supposed to be good. Alright, so now can I jump or straight into the phone line? Can I jump or straight into the phone line? Bomb na 0706-048-5853. My phone at 0915-570-8347. 0706-048-5853. My phone at 0915-570-8347. Ọ bụrụ na ị na-ele anya ihe njimaka ya wee bịa n'ụbọchị nketa, ị ga-aghọta na agwọ nọ n'akịrịka. A lot of people na-aga through hell maka na anọ na marriage. Ma nwoke nọ na ya, ma nwaanyị nọ na ya. Kedu ka nwaanyị ga-esi na ọ bụrụgodu na ọmụ bụ nwoke, even mụ nwa na-abụrụ dị, I want to be related to these people, but I feel the man's pain. Maka ihe bụ na nwunye m some no meat pie ka eji bịa lapụta ya labanye ya n'ime room n'elu akwa. O nwere ka ọ dị, nwụrụ ntị ga-anụ ya na amasị na anya bụ nwaanyị edizavu ụla. Hello? Alright, you can keep watching my zone at 0706-048-5853. My phone at 0915-570-8347. Hello? Alright, 0706-048-5853. My phone at 0915-570-8347. Hello? Mbada makeke ime. No. Uruchioma. No. Don't worry, I'm na-enyere unu ihe na ebe ahụ. Unu ewelugo oche. Birthday ya. Hi, unu ya na-ezinu m ozi a n'oge na. Na-ezinu m ozi a n'oge. Eh? Hey ya. Hey ya. Yeah, we go do. Happy birthday to Favor biko. Nwa bịara ụwa anyị celebrate nian. Yeah? Happy birthday to her. Now I wish na your wife here recover very, very soon. Don't worry, I go to your birthday song. I jailbreak also. Get near. Kedu table meat pie? Ego de kenele meat pie nnem. I ga-eji wee betray your husband onye trust. Yepụtakwa kana bụ kara asịkwa asị nọ n'enu ya. So they send the ọga eji eje na phone gị nweta voice note. Encouragement na-enye gị. Gijisi ike na nke ijika. Ni na-eme ọfụma n'ịgba n'ilo. Hey! Na-enye bụ destroy. Nweta ọmụ bụ nke nwoke metikwa ihe o. Nke bụ eziokwu metie ihe. Ebe na memetie ihe. The number one goro bụ na ọ ga-eji egoro be nne ya. Akwatago ọ ga-anagoro be nne ya. Yes! What the two ways about it? He must go first. Because I don't see the reason why I get you to take his school. Man, again, I'm a friend. A friend, the guy say yes. Let him be in there and me, let him know, yes, not friend. A friend and say, you are free to go because on your what I'm saying, say, on your hand, make a living, but I can more marker.
lose guard ya ị ga-anakwa be nna gị I will magoro case where tie okwu because you may be above country for my own eyes because it was someone it was there inyekwu encourage sikwa na ije chekwe pụtakwa ni nothing like that although common meat pie echere m sebe aga na-asị na n'ọrụli ụlọ na Lekki ọ na onye a merie eroto ọ bụgo na ọrụli ụlọ na Lekki ọ bụrụ ga awara ntị gị ka nke a mee ihe ị na-ekwesịrị promise ibi gị ọ dịrọkwa mma ọma the woman dada wanti ọ dada wanti nwoke dịka etizi na enwe ike itighe ebe na-etiti gbuo arapụzi ya na akụkọ ọzọ biko ka anyị si ihe kwesịrị itie gwa nkịtị dị anyị kpụfụtele ngwongwo iro jee egoro jee ezugoro ike bụkọtago gị na onwe gị isi achịkọ ọgọ bikos ịmakwara ihe ome nwoke BP nwoke a ga-arise godu BP ga-arise godu nke bụrụ nwoke a ọnọgide obi nwa famabịa ọsị hei onye anyị trọst na-ego hei onye anyị trọst ka ekosi mee ya rotu a nkịtị na-azọ biko kọrọ ma ọ na-ege ezenze na-asị ka kwuchi lusgadi ka nke bụ ụdị lusgadi a ndị mmadụ na lusgadi ọ bụkwa na ọ bụ ụmụaka ga-ezi ka esi nọ yes n'anya ha dị n'elu n'odumama ịgbakwa ya ọ bụ odumama odukago ndị Chinazọ ka ndị ọzọ bata ojisike daalụ sị ejisi ihe na-eme daalụ Favor, happy birthday to you, my darling. Happy birthday. Don't worry. I ga-emele gị something iji wee cheta ọmụmụ gị even though no nwego ka ụbọchị swee dị mana afọ ka eme ka afọ onne. Happy birthday to you. Hello. Ke ime? No. Mgbede ọma. Ọrụ na-aga ọfụma. Ka afa gị na ebe isi akpa anyị? Afa gị bụ gịnị? Chinonso, gaa n'iru. Favor my birthday. I wish you happy birthday. Amen. Daalụ. Akọtụọ. Anyị koke n'akụkọ maka nwaanyị eji meat pie. Anyway, mgbe anyị na-agụ gasị na bread, chewing gum na-alapụta ụmụ nwaanyị na bedi Antonia. Anyị megokwa anyị improve gokwu anyị na-esi ezi bread gịnị nwanne meat pie na-alapụta ụmụ nwaanyị na bedi onye ọbụla ọ bụ. Hello. Mgbede ọma ka eke ime. Anma, thank God, I can chukwu. Hello? Hello? All right, Jessica Kiwachima Azuma Zijelu Mozi na YouTube na Vote ODENIGBO. YouTube Bible Vote ODENIGBO na YouTube. Yes, Jemulu Mozeba. Annoyed. Na Fuzgi. Dalo so annoyed. Dalo, thank you for watching. Biko no na pet no ụmụ nwaanyị unu. Nwaanyị si na di ya dị enye ya romance. Ọ bụghị romanus. Nwoke shi na ihe dị ya n'isi erika. Na ọ bụrụ ka esi eche ka esi celebrate a family from poverty. Ọ na-echegoro ka esi ro. Na nwaanyị abịakwutere ya ka romance ọ chụrịsịa ya okwu. Sense na room apụ. Na nwaanyị abịara for romance. Nwaanyị abịara at least. Now I na blame Zia. No, ewete the first leg forward for romance. Biko na ụmụ nwoke na ụmụ nwaanyị biko kenenu. Because the truth bụ na atele ogbo etele use a ga-afụ ebe ebidola aka ndị echewata ihe bidola aka ahụ ma make sense. Hello. Mgbede ọma ka afọ gị na edi si akpa anyị. Oh, no. Gaa n'iru. Oh my goodness, voice gị na-break, pụọ ebe redio gị nọ. Pụọ ebe redio gị nọ. Gaa n'iru.
Mm-hmm. Eziokwu. Mm-hmm. Mm. Go on way, yes, go on way. Can you may your wife or wine give body army? Gina the girl I cannot. Chero. So, ọ bụ aka n'aka ndị gbara aka n'aka ekpe. Nna m, ịnụ ya rụgo nwaanyị kịta. Chineke nna gbaa gị ume o. Peace ahụ ị na-achọ wee hafụ nwaanyị izizi gị. Ị ga-enweta ya na nwaanyị nke. But it's not easy. Ana m ama that na most men na know their true love or their first love or their what love. So ọ dịghị adịkwa izi hapụ nwaanyị ahụ izizi. Nwaanyị nke izizi. Yeah, so they are easy. So ọ na-adị dicey. Nwaanyị ifuru si n'ọnya ka ya anụ pụtazi ọ bụrụ nya nwa ya agbawa gị obi. Ọ dị adị easy happy ya. So for the fact na ị hapụrụ onye nke a sị ka ị chọrọ onwe gị peace of mind amaka. Hey! Otu ya na-echi na-eglo ndị mmadụ ga-eche na ị na-awụ organic soap. Yi ga na-add anyị eche na ị na-awụ organic soap. Honestly. So peace of mind is very, very important. Otu ọ bụla ị chọrọ isi wee search the peace of mind wee search it. My brothers and sisters, please search it o. Search ya. All the very, very important. Hello. Mgbede ọma ka eke ime. Adị m oyi nnọọ. Daalụ. Nkalịkwa ka afọ gị na-ebe isi akpa anyị. Honorable nnọọ. Ọ dị too much. Kama na onye ọbụla jisi ike ofu nke ya. Ịfụkwa nke gị na ọma apịa ya arụ. Kama na marriage enwere formula. Na na-emefu. Anyị na anyị na-ekwu. Nwaanyị mepee. No matter how rich you are, no, you make it. Make a real never road. Why I need me? You cannot pump there. Come one more year. Also, there the 50 years. Okay, I don't want 1 year to you. You keep on pampering her. I come over it. Sorry to use this area and ask no more and get up. Echekwara m na nwoke ka asị na nkịta bụ ofu. So I think the people. So why contact him in okay name here? Contact him down in our court. Okay, see me every how to go. No, okay, they over experiment in a court. I'm on okay, I'm on a flag. Super in the other flag. The rules of Tofana Nkitano, Nkitana Pan, or Tagidan, or Maple Flash because the water power in Sia. I have to say now, jump to get this person. The man will say, no more, and get up with something. So we also declare the man winner.
divorce of the woman, not the right. So you na onye ọbụla jisi ike mee ka nke bara uru. Ana ọrụkwa na onusiri ike ndị asị na ọ yiri na-eyi nne ya ebe onye nwoke si emepe ya nwoke ga na-atara ya nwe ozi ọma. It's well, jisi ike ada mmadụ. Daalụ so honorable. Daalụ. Okay, ana m anụbụ na ụmụ nwoke bụ nkịta. Nkịta anụzi m na ụmụ nwaanyị nsogbu adịrọ. He who the shoe fits should wear it. Ụmụ nwaanyị ka o fit taa. Because ọ nwaanyị ka nwoke ya esi enye gị meat pie zuzue. Eh? even if na di ga-abụ romanus. Nah. Oh, chim. Hello. Mgbede ọma, ka ime? Nna ọrụ dịkwa mma nnọọ ka afọ gị na ebe isi akpa anyị. Ịba agwa express wenite onu gị Onyinyechi. Wenite onu gị o. Gaa n'iru. My sister, achịkọtakwuona m ọchị dị anyị, ọ dịka ọ comedy. Daalụ sọ nne m. Daalụ. Ike gwụlụ. Ike gwụlụ. Alụmere okenye kpamkpam. Finally. Ihe ahụ anyị na-achụ si ka anyị hapụ ime nya ka ụfọdụ hapụ ime nepịa. Ihe na-ewe m iwe bụ the passion this man will ebe ezinụlọ ya nọ, including nwunye ya nọ, which the woman failed to see because ọ na-achọ romance. Yes, ụmụ nwaanyị need like that. I'm telling you. Ọkwapụ m ya yesterday. Amara m na mma eji topic a bịa taa, but ekwu m ya yesterday si gị na nwaanyị ga-asị gị nye ya romance nke ya hafu ego gị. O nwere ihe ọ chọrọ ego ahụ at that moment. Ihe ọ chọrọ love. Ọ bụrụ necessarily na anyị ejemewe jigijigi nke a na-eme enu akwa ọ na-eshake mba. Just the fact na ị nyere onye ahụ attention care bụ that romanus anyị na-achọ. So sometimes ọkwa ya na-abụ nwaanyị cheche echiche negodu meat pie negodu just negodu. Hello. Mgbede ọma ka ime. Nnọọ Okechukwu. Oh, so bad. All right. So anyị na-ekwu maka nwanyị
di etiri dugaduga maka na o zigara ya Lagos ka o jee gụọ akwụkwọ. O ruo na mami ya na nwoke jeketelu na akpakata nkata akpala akpahọ nwoke gonye ya meat pie from meat pie ka na-eme lovi let me feed you, let us feed ourselves. A wee kisie nwaanyị bụ ihe ji aka ya kpọọ di esi ya nekwa na o mitụrụ onye dị otu ihe a wee mekwa na ọ bụrụ ebumnuche nke di edichekwa happy na nwunye ya gwara ya, but nwoke nna ọrụ ama nọ n'ụra ekwere etu nwoke o rebe 5am nwoke wee kpọọ nwunye wee sị ya nne m mana ị machara ihe si na-achọ ịkọwata alụm n'ọsọsọ kisi nka gị na onye a kisi na-achị na ọ gafee kisi na o nwere ihe ị na-akọ ọrụ m nna anụ na o nwere ka ị ga-esi wee gwa m kịta na just kisi na nwaanyị nwoke agọrọ gị na ngada na ọ dịrọ possible na ụkwụ efere ofeje the other side. So a na-ekwuzi asị na nwaanyị nwoke fenti na ahụ nwoke fentizi eduru ya gaa hospital akpọrọ nwunye ya. Asị fat asị na akpagide m nkata till 9am ka m bịakwanụ. Hello, kekwan Destiny nnọọ. etinyere ya Roman news nke di ya adịghị enyi ya. Ọ tachara ọ tachago the thing digest probably onye fugie na nsi sef wee tie ya dugaduga tie ya nonsense na arụ. O ji aka odo mgbe nwaanyị natazi wee design ya arụ. Oke mba na ọ ya akwụ ụgwọ meat pie, da meat pie ya adị nwoke ka ụlọ ka ọ rụrụ ya. Ụrakwa m aka ụrakwa m chọọ ịlafụta m ụrakwa m aka biko ụmụ nwoke ya dụbakwuoru unu nwaanyị nugodi ka ọ nọsịrị ya na ọnụgodi nwaanyị nụrụ di nwere control. Nwoke dị single ọgwụ ike ọ bụrụ na nwoke anụgokwu di maka what these two people can do. Kwefu ndị nọcha na di nọ na nwaanyị ọha nwoke a na-ahazi what these two people can do. Adị ma na Lagos nwegodu its own lifestyle iche. Lagos nwere lifestyle nke ya iche like oh no. So there is a possibility na nwoke and self nọkwu na nwaanyị so ha na-abụ na kolabo ihe adị atọkwa ọchị. Ịma ihe anyị ji na-ekwu anyị na-awa ekwukwe ihe anyị ekwuo consequences, actions and consequences before agbata gị ọsọ enye maka arụ ụfụ that's the survive ya adago gị n'ahụ. Hello, afọ gị bụ gịnị? Oh, Chinonso, okay, gaa n'iru. Ihe ọ pụta daalụ sọ daalụ. The only thing bụ na kwifu for the fact na meat pie ọ ka bụrụ na nwoke nwedịghị like onye a dị married. Women bụ the pride of their husbands. Amụrụ m ka a ga-esi wee kwu ya wee tinye otu o esi wee dị mild. Women bụ the pride of their husbands. So ọsọgodi gị gonye the woman na nwoke na-ejiri ego wụrada na nwunye nwe akị na garị
ma gị rara ya nwunye ya aka ebe ahụ cross go no area. So onye na-ewute this man nwoke nwaanyị asịrọ na ọ nọ n'ụlọ nwoke makpo di ya ma na o nwere ka esi emekata mistake ọ gakata n'ụzọ anwụchara ya na oge nwa jere ụkwụ gị na eta meat pie. Hello mgbede ọma ka ime no ka afa gị na ebe isi akpọ m Chris Chuks gaa n'iru. Ịma na ụmụ nwaanyị na-eme ihe mgbe ụfọdụ sense ha some of them na-amakwa ụmụ ahụ some of them bụkwa lack of parental training ụfọdụ nne na nna zụrụ ọfụma. Ma last year that was the time I called you last year gwa gị na onwe mgbe mụ na nwunye m na-atụpụrụ m for 9 months. I don't know if you guys know. I do. Oge na-eto obere ihe si na obere ihe nsogbu na ga-enwe agwa mamịa ma encourage you for one day if you want to do to marry na-akpụ okwu ndị na-agwa nwa obere that is how I go to be factors to me. I keep tolerating them and I mean so the sense that ụmụnne na come na for my abadi m so I Chineke share me gịnị mere now as I'm talking to you now since October last year when I went ahead to money. I mean, September. Onwe ihe jikọ gị na in the sense na unu ebirozi n'ofu ụlọ ka unu biri unu ịpụgo finally ịma mgbe ahụ imeche na-asị na ị na-achọ ịma na ya achọta ụlọ ọzọ. I don't know what is tormenting her, but behind the Igbo na-eme. Amara m na nwa m na-abịa agba n'iro. Iro na-agba bụ ihe na-eme keep him up like that. Mana nwaanyị ga na 1 month, 2 months, 3 months, I don't care about what I eat. I'm saying good morning, I'm saying good afternoon. One come for 9 months. That was the last one I met. Formerly was 3-4 months, 5. But I came past 9 months till last year, September, October. What's this September? Because here I made them. I don't like a prophet. I don't like it. I don't anybody. I think they do this thing. That is the woman that want to kill me. Young man, they agree. I'm not killing you. Dig me. No one when I cheat with. I'm not no young one. Not a bunny. Because my tradition is against that. I'm not only who German and working over Yania. You go against the tradition. I'm happy to talk that I when it's not a funny. Yeah, I can be the last snake away from that open as happened. And she was surprised. So as instance now, I'm not sure papia, the problem of papia. Because my program just has said the not here anymore because I'm sick. And I'm young, I got you know, did you know? I got chopped here in them. The Jukum Aruna Yamkata, a big time, I'm happy to ask also. I'm happy to ask. If you can pay 1 million to spend on Arunayam, and still, doctor have not observed what is happening to me. Understand? So, can you make it deal like women? We're doing this now at nutrition. I'm going to ask me an date from secondary school, a village. I try to do every day here. But you know, I'm going to year plus, then the place I work. I want to separate man, police officer. When I had a number. If what what is all, as soon as I need a service that I will grant somebody from the place before we all move out my wife. Then I called up my friend, police officer, please go and grant my ex, my fiancé, to some place to start working. With a grant, and I traveled to North. You know, before I came back from North. Now that's On our grants is here inside the room. So I'm not know. Sometimes, mafia, but I'm not saying why. You see, I'm making that because only that job, yeah, big job. Or similar, because I'm all over, I'm all. Or similar, the money of the place, so you're a man, what's all one man now, yalla, put a social in the money. When that kid, then allow that place.
to share by Jevon Mall. So they put it. You don't know with the time, check I think me, and then I called the particular guy that can answer when I'm not Pakata. When they get him so. You do have put on about some put on India. You just maybe I know one day. Enough the way I love them. So not doing my post about this person. On a bottom number, why should I be doing so thing? You know, what is the guy in there? Make fun of the kind of person, but why did I do that? Now what the guy, the life I live. Then the guy which is the life what I told her. Yeah, but sense one man. What they say right? So then allow this guy in his security post, not even a house. The guy is living in a security post. The road. I don't allow with that guy. So you know, allow with this guy at security post in the road. And they tell me that company room, you know, that's not good as well. Or someone again, if after all, I'm worried. But there is not nothing. I'm not bonus enough to take care of her. And somebody take care of her after. Hey, it embodied my heart. What did I do? I insisted. I left her. Happy and joyful. But parents say I'm not going to marry. Even if I'm not going to marry. But this happened, I go my way. But do you know, the guy let her pregnant her. The guy let her pregnant her. She looked. So them to them chatam. So the guy I'm take more and take care of you when you are single. I won't be I'm gonna take care of you. But at that point, say, man, not the police officer be here to worry him. Choose my son at time I had the So, him and Oburiam with the first pregnancy, but you still took her back. With the child out here. So, kita kaya says yoku now mezi juwe choice. He's coming back. Dalo is Chooks, it's well with you. Okay, for some women, the ungrateful. I won't even matter by fault again for taking somebody back when you man not dim already. I'm not for the lady nanya. But you saw the signs. Sometimes when I will knock at and say, "Come why prove can work wrong? Why prove on work wrong? Prove can mama was say when I walk prove on no more wrong." Can somebody get you very good to you? Or man need him for another person. Take Kegi back. That man in a hedge, where was he when I thought for that first pregnancy? All the money, everything. Well, when you may be in, see, you may be but mother one. Don't you call the Arabian ODENIGBO and I still be conyerunak and mother one. Make person no con die. If I may ye with me. So, what trouble was ready right now? No matter that now. Because and I don't like it. I compare. I won't work more the good. Most women the good. It's quite unfortunate now we're more bad eggs than the good ones. So, but what trouble was now? Nekberu. As Chineke gba anyume. Nwoke na-abụ ha romanus biko ọ bụ na nwunye gị esoro gị bụrụ akpụ kpọkịrịkpọ. Ụfọdụ n'ime bụ ndị dị ọkpara ndị first sons ama m na ụdị ya adịrọ n'ime unu. Onche ụdị ife ahụ na-eje nụọ ndị ada bụ kpọkịrịkpọ responsibility ji ụfanye isi mana ije nụọ ndị last born ma ndị nọ n'etiti fa na-achọ romance too much. Jee n'ilo na you hardly see onye ada na-agba n'ilo. Hardly. And the worst thing ga-eme gị bụ ịnụta nwaanyị na-adị afụ ihe otu isi afịa ka ọ chọrọ gị achọrọ ka ịgba n'ilo ka ọ chọfa na-agba n'ilo ha ya agba n'ilo and nwaanyị n'otu ahụ ikwesị ije jee nụọ onye nọ na culture gị gbakọbanụ n'ilo n'ọnụ gbakọbanụ dị ilo even if na nwunye di gị na-eme esi up right agwago m nche obiri onye ahụ na nka ọ bụ na oge ekwegodi ọ dị ekwekwe odidi onye mere a lot of women di ha na-agba because ike isi na-ejukwa onye ọbụla oge ekwe gị cheburu ya na nka nwayọ na-agụ okwu ya na-echetakwa na nka
na onye ọbụla ga-adịkwa ndụ na ekpere gị bụ ka onye ọbụla dị ndụ. Ndị a niile iji maka ya na-edisrespect m, ha nọrọkwa mgbe ị ga-enidi m, because at that time kịta nidi gị na-agba n'ilo, at that time ị ga-enidi m, ka ha nọrọkwa die mgbe ọ dị mma ha na-eshare my own quota, mụ na fa nọ na-azụ ya. Mgbe o yerukwe na nke mgbe arụ adịrọ inidi help, onye ọbụla pụtakwa gadakwa abịakwa ka ha si abịa. O nwere some certain things ihe na-agwa ya man self ya nwa na onwe ya ga-eje chee echiche n'abalị si na ihe ọ na-eme adịrọ mma, ka ihe bụ ihe ọ na-achọ n'ilo. Ọ bụ na ị chọrọ romanus, ihe ahụ ị na-achọ, first of all practice it, mee ya ọ dịrị easy to repeat and repeat, onye a dị reciprocate, mana mee ya sometimes. Ọ ya bụ na ezinụlọ nọ n'udo, kama ịgba nwoke ya agba n'ilo, mana ịnwala anwa bụrụ nwaanyị, anyị nwa nọ na receiving end, ịnwala ọnwa bụrụ nwaanyị wee je gbaa n'ilo, nwoke ga-echezọ na ọ na-agba n'ilo, mesie gị up. So two things are involved. Ọ bụ na ịma tolerate nwunye as nwaanyị ma nwoke, leave the marriage. Adịm encourage divorce, mana kama mmadụ ya anwụ, onye ọnwụ na-akwasa or separate godu. Mgbe m na-ekwu okwu maka separation, mgbe ọ dị toxic, ọ bụrụkwa mgbe abalị gị mbara ndị ọmụ mba o, nwoke na nwaanyị ime ihe ọjọọ ma ihe adịrọ mma, your partner nwere the right to correct you, mana kwefuru nke agba n'ile anụ a, nke nwoke take her responsibility. So bikonu onye ọbụla enye meat pie mean that the man need anything to even take you to bed. Gịnị bụ meat pie? Maybe I mepee gị meat pie factory now. Ka ihe bụ meat pie? That means it will take a man nothing. Come on, ya bụ meat pie kunji wee na-eme Roman news. Biko Favor, happy birthday to you. O meji happy birthday song I dedicate to nwa Ekesen Favor. Wee mechie n'ụbọchị nkịta na-asụ nke echi na-eburu ụbọchị ọzọ mụnụ ga-anọ na Volt 104.3 FM. Ndewo. Very, very many happy returns. We look so nice.